ga-atụlili nwunye m na enyi ya nwoke na-alụ nsị bifo obi ada m. Nwunye m a na-agwa unu maka ya, anụrụ m ya, mụ na ya na-ababata bili. So ife anyị chọrọ nwa bifo ọ dị ime bụ 1 year. After 1 year nwunye m wee dị ime, wee busie enyi m onye ọbụla nwa nwoke. Nne ekene Chukwu, anyị bidokwa ịchọ nwa ahụ, chọlụ ugbogo chọlụ ugbede chọ n'etiti na-abanye afọrọ. Na ọ lụsi 3 years before nwunye m nya nsibezi ọnwụ sị na anyị ga-eje ụlọọgwụ. Anyị wee lụọ ụlọọgwụ, dọkịta wee sị na ya kwukwelu na nwunye ya nwere nsogbu afta ka ọ mụsịrị nwa nke a. Ịghọtago? Mana ya mara na ọ ga-adụ permanent otu a, na ya gwatụrụ ya nwunye mgbe ọ mụrụ nwa. Ịghọta? Na ya mara na ọ gwara nyanwa. Ihe anụnwa gbujisie ya aka n'ụkwụ. Ịmagonu ya na-asị mebi ọ chọrọ iproteti onwe ya. Dọkịta si na ọ ga-abụ miracle ya nwee ịmụ nwa ọzọ. Nwunye ya bata yọbịa si ya biko ka echelu that miracle. Ịghọta na ọ sị na ịmagonu ya fụrụ nwaanyị a n'anya. Onye kati ya nyasị oke ka nwee ndidi. Ọ sị bụ nwa ya nwoke nụnwa na-eto wee gụsịa primary school wee banye secondary school. So ruo one day this boy wee bịakwute m wee sị m papa na o nwere one guy na-abịa na school bịa na-afụ ya sị na ọnyanwa bụ nne ya. Ya sị ya ọ sị yes na the guy na-abịa afụ ya na school sị na ọnyanwa bụ nne ya. Ọ ga-abịa mgbe ụfọdụ gotesie ife. Ya na-asị ya na ya ma ala papa ya. Ịghọta na so ịgbagonu ya wee sị ka ya gwa ya ma o nwere papa ọzọ mụrụ ya anụ. Ọ sị m nne na ya kụjasịkwara akụja. Ya wee sị nwa ya nwoke na bọsị ọzọ ọbụla ọ bịalụ ebe afọ na gị jụọ onye afọ ya, jụọ onye ajụjụ, jụọ onye everything ka ị mara onye ọ bụ. Ọ bụrụ na ịjụsị anya gị gbaa mbọ ka ị weta information o nyelu gị. Olekwa bọsị ọzọ gị gara ụkwụ bịa na skuulu. Nwa ya wee jụbịa sị ya kedu afọ ya, o kwuo. Kedu ebe onye ọ bụ, o kwuo. Kedu ihe o ji na-asị na ọnyanwa bụ papa ya? Ọ sị ya n'eziokwu na o nwere papa ọzọ mana ọnyanwa bụ real papa ya. Ịgbagonu si nwa ya nwoke wee welu the information wee nata. Ọ sị m nne na ya kụjasịla akụja. Mụ chekie how long a na-agụ primary school ka m wee mara arọ one nyanyego nwaanyị a like na ya bụkwa nwoke o, ya bụkwa nwoke nọ na ya fọrọ this girl n'anya just nọ na-enweli ndidi duto na ebelivoro na second wife ọ ịmụ nwa n'ụzọ na ike ọgụ adụrụ ya kwa ịghọtago. Ọ sị m nne ike kwụla ọtọ gwu ya. Ọ sị bụ nne ya wee duru nwa jebe ụlọọgwụ wee jee nenesie na ama na eziokwu na nwa abụrụ nke. Ọ sị m nne na ọkwa ofu mkpụrụ nwa n'enu na ala na ya na-enwelu this woman ndidi. Chekwe na ọ fụrụ ya n'anya na ya mara na o nwere onye ọzọ ọ fụrụ n'anya o, na o nwere ka asị wee mara. Ya wee nata wee jụbịa wee sị ya ma nwa ọ bụ nkie. Ọ sị ya nọ nkie. Ya wee sị ya na enwere time fọ esi asị o na enwere time. Ịghọtago? Ya kedu onye mụrụ nwa na ejegoje nene ọbụna nwa abụrụ nke. Kedu onye mụrụ nwa? Ọ sị m nwunye wee daa na wee yọbịa sị ya na-enyi ya nwoke ya na ya na-abụ na akwụ bifo o wee nụba nyanwa. Na after 1 year ịmagonu fana abụ wee fụkwa wee kaliba from there fa wee sebekwa ibo nke ya wee dị ime na ya mọrọ dị na ọnyanwa nwunye akwa ifugo. Ya wee sị ya onye nyere enyi gị nwoke dị got ịbịa na skuulu na-agwa nwa m na ọnyanwa mụrụ ya. Ọ sị bụ na nwunye ya marọkwa maka na ya gwara nwa ya nwoke sị anyị agwakwana mami ya na ọ gwara mami ya actually na nwunye ya marọ. Ọ sị m nne ya wee jụba nwunye na-eti okwela aka n'isi okwetu aka n'isi mee nna amibia. Ya wee jụbịa information the guy wee jụsị anya wee kwugide kwụsie. Ya wee sị ya na nsogbu adịrọ after all the sacrifice upon that na ị nwere ike ịmụ nwa ọzọ. Ya gba nkịtị na-edili gị na ya nụkpụrụ gị nwaanyị ọzọ si ka enedogodo ofu nwaanyị ọ bụgodu na ya ga-anụ nwaanyị ọzọ na ya ga-atụ sure na ịdụ comfortable and na nwa etogo. I wee bụrụ ihe a ka iji wee kwụọ ụgwọ si ọ na-daa na ana na-akpọlegheli na-ayụ ya ya dosọrị ya mere nna ya mere ibie. Ya wee kpọọ ndị befe wee gwaba ndị befe na-eti si na na chi ha egbukwa ha na-ayọ ha yọlụ gbogo ha yọlụ gbede. Ya wee sị ya jee ka ọ gwa enyi ya nwoke ya sepụ aka na nwa ya. Ya sepụ aka na nwa ya na ya fụkwa ya na nwa ya again na ya ga-atụfa na aba alụ nsị. Na ya nọkwa n'ife polisi n'ife kọt mba
na ada eje ụka na a ga-atụfu alụnsị na asaa ma o ghekwe nwe ya ọnụ again na ife a ga-atụ ya na alụnsị abụrụ ihe nwe ya ọnụ na ife a ga-atụ ya na alụnsị bụ na ọ lili nwunye ya enu alụnsị bụ onye na ọ lili ife ọbụla nya nwanwe alụnsị bụ onye na ọ bịala iklem nwa ya nọ amụọ mụsịa zụọ everything alụnsị bụ onye na ọnya nwa bụ ife nya ga-atụ ya na alụnsị ịghọtago so the guy wee mere ọsọ ọsị m nne nwunye ya wee na-ayọ ọyọlụgbogo ọyọlụgbede ọyọ n'etiti ọyọ nwoke ọyọ nwaanyị ọyọ nya na-ayọghalị ya wesị ya na ya anụsigo ndị na ọma mfụzi nwaanyị again n'ụwa ya niile ya ji ekilibe nwa okilisi enye na ọnyanwa bụ last anya ọ ga-afụ ya ya chọrọ ịgba ma nyanwa mụlịa o ma enyi nwoke mụlịa o na ọ bụrụ na o wepie kot ya atọfa na alụnsị na ọ bụrụ na ọ chọrọ ka alụsị bịa for both of them ya saa aka na nwa afọ ya na enyi ya nwoke na ya chọrọ ịfụzi ha ya wee nalị ya nwa ya nwoke wee tinye nwa ya na skuul ọzọ na boarding school si ndị nkụzi na ya chọrọ any other person ịbịafụ nwa ya na dị skuul na monitọ ọsị m nne ikekwula ọtọ gwu ya onye ezi ndị mmadụ fabia yọbịa nọgidezie lọya si ya na ọbụgodo na nwa bụ nkie na o nwere right ịnapụ nwaanyị nwa ntagharị m ya afọ na nwa ya sị ya na nsogbu adọrọ ha gbopie kot kama gị gwu ya ihe nya kwuru na ya ga-eme na ọ bụrụ ije kot na ọ ma na oluo kot na ọ ma nnapụ ya nwaanyị ntagharị maka na nwa bụ nkie na donliti na ọ ga-enweta na kot bụ ịbịa na-afụ nwa ya mana ọkwa ifo alụnsị na asaa na ya na enyi nwoke ga-ekpochegide ụwa bụkwa na ọkwanye atụ onye atọ ma generation fa na ike kwụọla ọtọ wee gwụ m ya nna amen ihe na-ewute m bụ na gị na enyi gị nwoke ga na-akwụ o ilevụsi anya nnọọ mana ọ chọrọ ịnụ gị anụ iduro m onye a ga-anụ iduro m onye a ga-edobe n'ụlọ iduro m onye a ga-asị will you marry me maybe because of your omume or one or two mgbe nwoke ọzọ fụtaziala gị mmadụ lọvụọ gị ibukwelu utuwu bujekwelu that man iduro good enough to marry. What type of human being are you? Ya kedu ụdị mmadụ ụnụ bụ ụnụ na-echekwa echiche ụfọdụ ụmụ nwaanyị ụnụ na-echekwa echiche nwoke akpọrọ gị mmadụ nwoke iduro good enough for ịnụzia dị ibukwelu utuwu bujekwelu that person sị na iduro good enough iko n'ọgbụlụm mana cheka njụọ ụmụ nwoke enụwa ga-abụ ifu nwunye mmadụ ịlabịa lasị anya lanya without protection ịlasị anya ọ dị ime ma ọlụ die nwa ịnọgide tụfula ọkpa ka onye kụrụ ngwụlọ onye akụjisiri ụkwụ na abụọ onye nkịta lifuolo nsị si na ị bịara ịfụ nwa gị bọsị ọbụla ị na-ese nwunye mmadụ ibọn gị ka ị kwesịrị ikpebi n'ime obi gị datị na ife ọbụla pụta na ibọn gị afọ since Nigeria protection ise aka na ya ma nwoke ma nwaanyị ma king ma president whoever it is ị na-apụ ala ka ị ṅụrụ abụ ka m na-ajụ gị a na-ekwu na ili nwunye mmadụ ị nọdụrụ enough nọọ ịbịakwa n'ala ya nwụọ nwụrụ die nke anyị kọlụ maybe few weeks ago nke si na ya ga-eje ka eje n'ala nwanne ya nwoke nwa nwunye ya mụrụ ya nkịta na-alachapụ ya anya lie nsị lipo nsị ị na-apụ ala ka m na-ajụ gị onwere ife na-eme gị ịnọgide nnọọ ile nwunye mmadụ ịlasa nwunye mmadụ dị ma na amara ime gị ajọ ife niile dị n'ụwa ọ na-edi nke afọ ịnọgide ijekwube nwa ịmụrụ gwabịa nọọ papịa ka ị bụ just to break that man's heart into gbasasị anya everywhere ọ dịrọ gị enough then remember gwakwa ya na ịlalụ nwunye number 2 number 3 ijirịta family gbasaa kedu ife bụ nsogbu gị what is the color of your problem kedu ife bụ nsogbu unu ebela unu ife nke eme nya awilu utu unu ngedele egwu ka m na-ajụ kedu ife bụ nsogbu unu nwaanyị afọ adọrọ gị mmụọ ọnụnụ o dọrọ gị mmụọ idobe n'ụlọ mgbe ị mụọlịa nwa gị jekwa n'azụ chọba nwa ị mụrụ chukwu ga-akpọ gị ọkụ one day ya chukwu ga-akpọ unu ọkụ ma ngị nwa ma nwaanyị nke mụrụ amụ unu na-abụ awishi na alụnsị afọ na-alụ ọlụ ọtụ na alụnsị nya obuchukwu unu nkwụ na-abụ ndị ala
unu break sie this man obie na kịta bụ ofu nwa afọ ka unu na-azọ. Agwa m ụmụ nwaanyị na the worst thing ị ga-eme nwoke bụ ịmụrụ ya nwa abụrọ nke ya. Ịmụsịalụ nwoke nwa abụrọ nke edobie n'ụlọ na-azụ ya na-ala ọvịa na-egru hoping that ya amụtala nwa, hoping that ya bụ nwoke ma ya marọ na hai ike gwụrụ. Amara m ife m ga-ekwu ụmụnne m tii na ọnụ n'okwu a. Ọnya tụọ fa alụnsị ka onye atụ na fa alụnsị. Ndị be anyị daalụdụ ka dị n'ụbọchị ọzọ.